Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu. Abịa m tata ka anyị kụzie maka ọmụ, maka anara m ụnụ obere nwa wee jụọ m tata bụ ụka ọmụ, kedu ihe ọmụ na-egosi dị n'ala Igbo. Afọ m ka onye ọbụla na-ewetacha ọmụ, m wee si oke na nsogbu adịrọ wee kọwachara ya. Na nke mbụ ya, ọmụ nke ndị Katọlik na-eme were ụka ọmụ na-egosi ka Jesu si wee baa na Jerusalem n'ike na ebube, baa dịka onye ukwu, baa dịka eze, onye mmeri n'agha. Yes, abịa na be anyị, ihe ọmụ na-egosi buru ibu. Eji ọmụ ama ọkwa, eji ọmụ ezi ozi, eji ọmụ egosi ihe dị asọ. Dịka n'obodo, ọ bụrụ na eweta ọmụ bịa na ụmụnna, achọwa oke ịnọ na ụmụnna, saa na anyị na-amatara gị ibe. Ya bụ ọmụ a na-ewetara gị n'isi nwanne gị nwoke a na-akpọ ya afa. Na onye a na-abịa na be anyị, na ana dị na be anyị na-abịa egburu ihe anyị kọrọ, maka na ya ji wee bịa zite ozi abụ ka unu jụọ ya ajụjụ maka o wee ihe mee ya na ọ bụ na ọ bịa ọzọ. Oke ya aha akpọba ndị ọnụ na-eru n'okwu, atụ onye afụrụ bụrụ onye a eji maka ya weta ọma ajụbịa ese. Yeah, sign of peace. Maka Igbo na-ezere ịkwafu ọbara imegide mmadụ. Tupu imegide mmadụ ma ọ bụ ịkwafu ọbara, a ga-ajụ ese, ezijekwa ozi si nekwe ka ihe onye a si eme. Ọ bụ na eweta ọmụ a, ezi onye ahụ achọbazie ka a ga-esi wee mee. Ọzọ dịka ibia bụ na ewe ihe dịka ụzọ na-adịcha n'obodo, ụzọ Owere a na-akpa apịa nwe, enwere ike na-aga ụzọ na-aga ebe ị na-achọba ụzọ Owere, ebe ọ ga isi ebe a pụta ebe anụ ọ dịghị ọzọ, ị na-eti isi fọọmụ ị na-azụ ụzọ ọbụla ị na-aga fọọmụ ị na-azụ. Maka gịnị? Ihe dị ebe a sịkwa na ada aga ebe aga. Mgbe a na-achụ nta mgbe gboo, ọ na-abụ ebe a dọchara ọya ewuru ana, ọ ga-abụ amachara ọya ebe ahụ, and na eti isi ebe ọya nwere ike ijide ya ma ọya ata ya, etinyecha ọmụ ebe ahụ. Den ịbịa n'obodo, ụfọdụ bụ ị na-achọ ebe ị ga-eje yọọ nsị, ịbata n'obodo mmadụ iche ebe ị ga-eje yọọ nsị, ị na-anya ụtọ anụ afụ na agara ọmụ ebe ahụ, ịchaa anụ ọbụla etinyere ọmụ gosi na ada agakwa ebe a aga. Ịbịa na ọ na-ese okwu, a na-azọ ya azọ, maọbụ na ewere ihe dị iche emere ebe ahụ. Ifu nnukwu ukwu osisi egere ọmụ edo azụ. Ihe eji ọmụ egosi karịrị, eji ọmụ egosi mebi na ebe a bụkwa ọnụ arụsị, ebe a bụkwa ebe dị nsọ. Enwere ike na-abata n'ọnụ arụsị, asị na ọ bịara na-abanye ebe a, that particular place a ga-egezo ọmụ were na-etinye isi ebe ahụ. Maka na gịnị? Ewe ike ọ bụrụ itinye isi ebe ahụ ojide gị. Ewe ihe ọ na-egosi na ebe nke ahụ dị iche from ihe ndị ọzọ. Ejikwa ọmụ ebu ozu. Iburu ụgbọala na-aga, fụ ụgbọala na-acha gị ọkụ, na-agwụ gị ọkụ, ụlọ ọsọ na-abịa, ị na-anya n'azụ, ọ bụrụ na o bu ọmụ, onye ọbụla achagharị ya n'ụzọ. Ụgbọala ọbụla otu anyị si ambulance, otu a ka Igbo si wee were ọmụ wee na-eme ambulance. Ifu ya n'ụgbọala bụ ọmụ, onye ọbụla na-acha n'ụzọ na-agba. O ike ọ bụrụ ya arụ na-adịrọ, o ike ọ bụrụ ozu ka o bu, o ike ọ bụrụ Igbo ozu ka o bu, onye ọbụla na-acha n'ụzọ ọ na-aga ebe ọ na-aga. Ejikwa ọmụ egosi ihe ike. Ịbịa n'obodo, ụmụ okorobịa na-eje ọgụ pụta, kpochara ọmụ n'ọnụ, kechaa ọmụ na mma ha, pụta na-ekwu ukwe, kwenu ndị anyị ka mma, ndị anyị ka mma na-abara anyị mba, kwenu ndị anyị ka mma, ndị anyị ka mma na-abara anyị mba. Ndị ịfụ ha, ọ bụrụ mmadụ ga-asị gị chaa. Ọ bụgodo obodo a na-abata, asị ya na enwekwe ndị kpọ ọbụ n'ọnụ jiche mma ekechara ọmụ na-abata ọsọ ata n'obodo. Maka ama na gịnị? Ihe egwu adịgo. Ejikwa ọmụ egosi mmeri n'agha. Onye bụ onye dike, ọ bụ ya wabịa eme na emeri n'agha ahụ, ma ọ nọ ya bịa eturu ugo, a na-apịa ọmụ n'ala, a na-achara ya n'ụzọ, a na-apịa ọmụ, were ya na-anabata ụdị nke ndị ụka na-eme n'ụka ọmụ, a na-apịara ya n'ala, na-apịa onye ọbụla, na-awụsa ya ọmụ, na-apịa ọmụ n'ala, clear road. Oke mmụọ na-apụta n'ọgba ụtọ anụ, ha na-atụ ya ọmụ. Mmụọ ọbụla ịfụrụ ha na-atụ ọmụ, na-apịa ọmụ n'ala, chaa n'ụzọ. A na-egosi na mmụọ a bụ nnukwu mmụọ, onye ọbụla yi ya efe n'ụzọ. Ụmụ mmụọ niile na-agbafere n'ụzọ. Ọmụ bụ oke ihe n'ala Igbo. Ọya ka ejikwa ya ama atụ. Mgbe ọbụla a sị gị na akwụcharụ na ọmụ, mmadụ nwere ike, ọ bụrụ na ndị mmadụ juru ebe ọ chọ ka ọ mara gị na ọsị gị na ka apụkwa na akwụcha na ọmụ, ogosi na nnukwu ihe mme. Ọ sị gị na esikwe m ụnụ akwụchakwa na ọmụ, ogosi na nnukwu ihe mme. Otu a ka anyị ga-esi wee na-ewetacha dịka omenala be anyị si wee dị, ka anyị na-akụzichara ụmụ anyị ka ha na-eto na omenala Igbo agaghị ana. Anyị were ezigbo omenala, anyị wechara ihe ejiche ya eme. Aka m bụ onye nke gị Maazị Onyekachukwu.
wee na-asị udo dịrị onye chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa ya. Tụsaala anyị ozi a ka o ruo ụmụnne anyị ndị ọzọ. Just tụsaa ya, pịwa aka kịta tụsaa ya, na ya bụ ebe ị ga-esi wee na-asọpụta anyị.